Mafana. Namona Monso. Biamoso no Juro Bindi Perno. Zip da monk no get Kizupa. Ayo. Mother Mary, Mother Milonia, Mama, I love you. Mother Mary, Mother Milonia, I love you. Mother Mary, Mother Milonia, Mami Busoma. Mother Mary, Mother Milonia, I love you. Nemuru Jesu, Papandu Tutu, Mami di Mumma. Mother Mary, Mother Milonia, I love you. Mother Mary, Mother Milonia, Mama, I love you. Mother Mary, Mother Milonia, I love you. Mother Mary, Mother Milonia, Mama, I love you. Mother Mary, Mother Milonia, Immaculata, in you. So come, Teresa, who pray for us, help us today. Now, woman, Immaculata, in you. So pray for us, help us today. Now, woman, Immaculata, in you. To us, sickness us. Fatima, and baby, Immaculate Mother of Grace, so praise for us, help us today. So salvation is sure. Oh, baby, Fatima, and baby, Immaculate Mother of Grace, so pray for us, help us today. Thou woman race. Obedience of Jesus. Obedience of Jesus. Obedience of Jesus. Maria Diaso. Maria Diaso. Maria Diaso. Joseph Diaso. Saint Teresa Diaso. Mariana Joseph. Jesus Mariana Joseph. Jesus Mariana Joseph. I am Baba Nanche Dogi. Kamare das na Joseph Dengos nande mama nandi soni ni jika kon every say brush choir here. Ho pride defeni ne madu bata ni fenken. Na fan. Amala chuku tuna bayizo. Ya na ya gikemwe. Icho enyemia. Nyezienu mia bikon. Nyegi ya. Okwe nafu. Kewa kan gesa hapo gị ebe m ga na-egwu mmiri n'ibe gị ngwuba egwu mgbe igore gị afọ ịma na naanị m ga-eburu gị mgbe ntụwa gị meme eburu ya kwa mbaro tọkpanịkọ godiri m ka nje fu nne na nna gị nne na nna m ga-ahụ n'afọ tupu ha ekwete Bịachima Irifu juru nne meba oke ebe ka isi ị na-ajụ ebe m si ebe ka isi nya unu n'ukwu osisi ebili ndụ Asi na nne jecha akara aka ma chọtago m akara aka m. Obi ga aka ibi ya. Obi ga aka ibi ya. Ebe aka akara aka m dị. Oke je chọrọ akara aka nke gị. Ya ifuga akara aka gị. Ahụgo m nke. Nnukwu nwaanyị. Akara aka gị na otele nwaanyị. Nsogbu nya chi mata ebe m si. Esi m ụlọ ka nabata kịta. Ụlọ ụka bụ akara aka nke gị. N'ime ụlọ ụka ka m si nabata kịta. Nye m nke azụ. Nke iru ekwe gị. Nye m nke azụ. Chineke mee. Akwa mbaro tọkpanịkọ. Mmebe ka m pụba. Tupu na m gbuo m. Chineke kiri ha ekele dịrị go.
Nne ka ịkwan. Nne gị kwan. Onye na-agba n'ime ụlọ abụọ? Nne emeli ya ugboro 5. Emeligo m ugboro 5. Mụ na chi m. Mụ emego ugboro 4. Anyị nọzi na nke 5 ama na m ga-emeri ya. Gbaji iji. Ngwa ịgụtalụ gị ihe. Ngwa mụ na chi m. Ngwa m hụrụ na nke a. Imela m. Ụnụ nakwa atụ ka m gasie nri. Nwanne m, obi dị m ụtọ ka m fụ gị. Mụ na chi obi tọkwa m ụtọ rinne mgbe m fụgo, mana ka ife ike eme ma ọ bụ na ị nata n'ụlọ ịfụrụ masị gị na mbịa wee naba. Ekuzini ya ịma n'obi adị mma ndị m mma. Mụ na chi ọ bụ na nna ya ukwu aka kpọrọ nne m ukwu kọbatara ya na ya bụ nzukọ anyị kara inwe taa ama nwezi isi n'ọzọ echi ka ife ike emenụ. Nne, gị na nna anyị si asị. Asị kwesịrị ka asị anụ mgbe kwesịrị ka asị ya. Ekuzini ha ka eme gị na nna anyị ji wee si asị. Ọ na mara na asị adịrọ mma n'iru Chukwu. Ị ga-akwụsị asị anyị na asị maka Chukwu chọrọ ịgọzi gị. Mụ na chi na-etinye m n'ekpere n'oge na-adịrị anya ka nkwa Chukwu kwere n'isi m ka o mezuo. M ga na-ekpe ekpele ka agbamakwụkwọ gị wee gaa nke ọma. Biadiokpa. Ife anụ a onye mmakwuru ụbọchị a echegokwa m ya. Atụnyego m uche m. Ya m ya achọ ka atụle maka ya. Ichego. Ị ka nọ na-eche. Onye amamihe. Nọ na-eche. Na ka m gwa gị nke bụ eziokwu na mụ ya echeche gị ha na mụ a ga-eme ihe nwoke a kwuru. Oke. Mwa. Atụlechala ya o. M ga-eme ihe chee ka njugide. Unu na-achịgwa m na unu ya ejeje saa arụ na mmiri. Unu gbara ọtọ. Unu eje na-asa arụ na mmiri. Onye mmeri ekwu unu. Ọ bụrụ dị sọsọ ịsa ahụ ka anyị ga-asa. Onye mmeri ekwu unu. Aga m egwu mmiri egwu. Okeche ka m jụọ gị ajụjụ. Ọnọdụ ya nọ ya ọkara gị mma. Ahụhụ ya na-ata ọ dị gị mma n'ahụ. Negoro ka ị dị ka iri ejike nkụ. Ka ngwa gị ngwe nke bụ eziokwu negoro ebe anyị bi. Anwụnta. Gba anya akpụkpa n'arụ. Nọrọ ebe a na-akọ ọhịa na-akọ. Ka ngwa gị nke bụ eziokwu. E nwere ndị nọ n'ụlọ ha na-anyụ nsị n'ụlọ a na-anyụ nsị nwere ntụ oyi. Ha na-anyụ nsị ikuku si ha n'ike n'aba. Ahụ na-adị ha mma. Ị na-achịgwa m na a na-etinye ntụ oyi ebe a na-anyụ nsị. ọ na-emara. Ọ na mara gị ọfụma ka na-etinye gị isi na mmiri a. Ya m na-anyụ nsị. Oyi na-eku m n'ike. Ike ma bụrụ so oyi. Nọrọ ebe ahụ. Atụrụ ndị Hausa. Nalụ
ị na-ebugharịrị ụmụ nwanyị ụgụ ụwa tọgbugokwa onwe ya ma ego dịrị ọ na-eme ahụ na ndị anyị na ha nọ n'otu arọ nọ n'ụzọ na-akpata ego na-elili ndị ọcha na-ata okporoko nyala azụ okpu gị nwa bụrụzie okpu mana Nnamdị agwụgwọ m ga-esi gị mgbe ọbụla ife anyị na-ekwu okwu anyị na-akpa nkata etizila ọnụ gị ọnụ gị adịra bụ uru kedu nke ebe ịkpọrọ onwe gị mmadụ ị na-ekwu okwu ị na-ekwu ka ebe onye na-akwado ịnya ọgbatumtum mgbugwu mgbom gịnị ka ị na-ekwu okwu etinyezi n'ọnụ bụrụ ọnụ gị tinye n'akpa m rapụ gị aka iburu ọnụ ma anyị na-akpa gị oke ka m gwa gị ihe gbasara agba ọhụrụ kwesịrị na-atụ adịghị mma n'ahụ echiche gị na-agbata n'ihe gbasara agba ọhụrụ mgbe ị ga-eji wee ṅụcha anwụrụ a uche gị ga-abịa ị ga-echebere ezi echiche n'akụkụ afọ mami m ga-eme ụlọ ọgbara ife ndewo ka ekwanụ ka gị na nwa gị nwaanyị mere anyị dị nnọọ mma ọ bụ ịpụrụ apụ ọ pụrụ apụ ka ekwanụ mgbe ọ ga-eji batazi ama mana ọ gaghị anọ ọdụ ọ gaghị alọta nne ama m na ị ka na-elote ihe anyị kpara ọ dị otu ahụ ihe mere na enwebeghị m ohere gbaa ihe ahụ mụ na nwa m nwaanyị mụ na ya kparịta ya n'ụka enwebeghị m ohere mana ihe merenụ enyela onwe gị nsogbu mgbe ọ lọta aga m agwa ya ma agwa ya gụ na abụọ anọkọta kparịtakwa n'ụka ahụ etu o si dị gị mma n'obi nne daalụ gwa kọrọ m nwere nnọọ nwere ihe na-eme na obodo a na-amaghị kọrọ m nne ngwa gị ihe na-eme n'obodo a ị gaghị ekweta dị ihe dị ka gị nke m nwa Obiọma ọ na-eji n'ụdị mgbe adịghị anya m na-eji n'ụdị onye ka ọ na-alụ ọkwa nke na-afịọ kịta nke m obi dịkwa m ụtọ ebe Obiọma na ezinụlọ ya nọ ka Chukwu si na-agọzi ha ya atọgbugo m onwe na mụ na chi nwa ha nwaanyị nwere onyinye nke mmụọ nsọ pụrụ iche onwe na-amarọ ọ ya kpatara na oge ọbụla ihe ọbụla chọrọ ime ha nwatakịrị afụgoro ya tupu na ome nna anyị ọnwụ na Chukwu nyelụ ike nwa m ụdịrị onyinye ahụ ya megị gị nweta nnukwute ọrụ na ebe mepere emepe ma ya megị nnukwute ego gị rụọ ebe a na-ere nnukwute ngwa ahịa imepe ebe a ọ gara atọkwa m ezigbo ụtọ ana m ekele gị maka obi omi nwere ebe m nọ ihe niile echere m bụ ihe ọma nwunye ezinụlọ nwa anụ mana ọ bụrụ taa isi na-ekwu ya ka o si wee dị ezigbo nwunye m ekene mkpọrọ anya gị aka ekene anya na ha rara ọra ha rara ịra anyị nwesị ihe a na-alụgasị ebe ọ bụ na ifere onwe gị n'ụwa nwee obi aṅụrị nwa afọ ojuju maka na ịgwaghị eziokwu n'otu ntabi anya onye bụ ọgaranya nwere ike ibe ezigbo ogbenye onye bụkwazi ogbenye nwere ike ịbụkwazi ọgaranya nwere ihe na-adịgide ọ na-eme n'oge ya o nwere ihe dị n'ụwa na-adịgide ka nwoke gị ya ọ baa gị ntị oge Chukwu ka mma mana nna anyị enwere ihe ọma sọ nsọ ọ bụrụ na Chineke nna ga-ewezuga ndụ ndị ajọ mmadụ ụwa ga-abụ ebe obibi ndị mmadụ na-achọ ka ha fụ ebe mmadụ bụ ihe na-eri uju mana Chineke nna ga-akwụghachi onye ọbụla ụgwọ ọla otu o si dị
obi dị m ụtọ oge m nọ na ụkọchukwu n'aka ụkọchukwu dị na ihe gbasara nwanne m nwoke gị obodo oyibo mana ka ihe hapụ ya tara n'abalị ka ọ bụrụ anwụnta mana egwu echi na-atụ m ihe m na-arịọ unu bụ ka anyị jisi ike na-ekpe ekpere maka ide ya n'akwụkwọ nsọ Luk. Nne m, nna m, mana iwe na-ewe ekwensu maka na onweghị ike ebe anyị nọ mana ọ ga-akwụsịkwa mba. Ya mee ndị arịọ unu ka anyị jisi ike na-ekpe ekpere maka na ọsịsa ekpere bụ ị ga-azọpụta anyị. Akadike, achọrọ m ka ị nwee obi dị ka nwoke n'ọnọdụ a nke dakwasara gị ugbu a. Achọrọ m ka ị bụrụ onye ga na-ekpe ekpere mgbe ọbụla ma kwere na Jesu Kristi dị nwe anyị, ọ ga-adị mma. Onye ụkọchukwu, onye isi nchụaja, mụ amara ife ụdị ife anyị eji dakwasị m. Kedu ife eji ruo mụnwa afọ onwe n'ọnọdụ dị ntụ a? Kedu ife mme ndị mmadụ? Kedu ife mmekwanụ mmadụ? Jizọs, Jizọs, ịkwakwara ma nyere anyị aka. Onye isi ụkọchukwu anyị, onye isi nchụaja, obi m agbawago, alili egbugo m, obi m etiwa ọkụ a n'injin. Nagodo nwa nwaanyị ederizikwanụ nne oge niile ọ nọ n'akwa, ọ nọ na-ebe akwa na-ekpekwa. Ụdị ọnọdụ bụ ife nke shinji bụrụ mmadụ afụnụrọ m ya. Abụgo mmụọ na-achị nwa gị nwaanyị ka ọ kwụsị ibe akwa. Enwere ife nyere ose bụrụ ụwa na omume ọ ga-emelụ gị ya. Imezi onye be ngịnị Oriakụ, nke ife ị ga-eme ya negodu ọnọdụ ọ dị ndụ ọnwụ ka mma. Ego m akwụkwọ ebe m na-ego ọgwụ. Kedu ụdị ọgwụ asị m go nne ego nụrụ? Kedu ka anyị esi n'ọzi n'ọnọdụ dị ntụ na-ekpe Chineke nke usu niile nke ndị agha na-aza ekpere agba anyị nkịtị? Akadike, ekwene ka ajọ obi bata n'ime gị. Ekwene ụmụ ajọ echiche a niile ka ọ bịa n'ọdụ n'ime gị. Achọrọ m ime ka ị mata na
ihe ọbụla ka anyị na-eche n'ime obi anyị na-abịa na mmezu. Maka o si na adị, a ga-etinye afa nwunye gị n'aja misa dị asọ ma kwere na di nwa na Jesu Kristi ga-agwọ ya ọrịa. Ụkọchukwu, nke ọ bụla ị na-eme ike agwụgo m amụrụ mma m buru ụfụ ụzọ jebe ọmụ ga-enyi ụmụnne ezinụlọ m ka o si dị ebe ya si ọ bụla ya anụ m ife ikwu mama beka nnaba agọzie m ezinụlọ a n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Hello. Hello. Ada mmadụ. Efifi ọma nna m. Ka ime? Nna m, adịrọ m mma. Ọya nne m na-aya. O mere m obi ruru m ala. Amamife m ma gwa gị. Amachọrọ m ya bụ ọnọdụ kwa njọ. Mana nna m ka nne m mee tata. Amamife m ma gwa gị nne m. Ọ dị mma ma ọ dịcharakwa mma ọnọdụ adịsịrọ mma mana ejekwugo m fụ ụkọchukwu onye isi nchụaja na parish ya ọ sị na njogide ọbịa kpelie ekpere na-enezi anya nna m ọka akakwa m mma na iburu nne buga ụlọ ọgwụ ebe ndị nka na ụzụ ga-ene dị anya n'ime ahụ ya ka e wee mara ihe na-ayakwanụ nne atụ n'ụjọ maka ego aga m ezitere gị ego ị ga-eji wee nedo nna anya. Kedu ụlọ ọgwụ nke ị na-ekwu? Ụlọ ọgwụ bụ nke njegoro ejego mfe nyochakwu gị nene iru nene azụ nene ọma mbala mana amarọ m iji jee funu ụkọchukwu wee kwee sị na ọ ga-abịa ma bịa kpee ekpere na ebe anyị na-ere anya bụ na ama ebe ekpere a ga-aghọta ma ọ ga-amịtakwa mkpụrụ. Nna m ọ masịkwara m ịnata wee bịa fụkwanụ nne m mana nna m ọrụ anyị nwee n'izu ụka karịrị akarị amakwana m ka m aka esi wee mee ya. Kedu ife na-aza nne ya ukwu bụ nsogbu? Ị nwere ike ịkọwatalụ nne ya ukwu na arụ adịrọ nne ya ọ bụrụ akwụdo m ọgụ bụ na-anụba kọwara ya na arụ adịrọ nne ya ka o mee ka ịbịa fụ nne ya ka ọ dị na ada ama ụnụ nwe ọlụ n'oge na amaghị m ife na-akpọ ya akpọ o wee bụ na onye ya eme na ya bịa fụ nne malụ ka arụ na anwụ ya si dị. Nna m ọ bụrụkwa na etu ahụ. Nna m aga m ezitere gị ego echi niile ka ị wee gote ọgwụ tinyekwuo na nke nne na-aṅụ izu ụka nke a na-abịa abịa m ga-anata ka anyị nwee ike kpọga nne n'ụlọ ọgwụ n'obodo mepere emepe ebe a ga-enekọta ya anya ọfụma. Ọ dị mma si n'ihi eweta ego m ejije ụlọ ọgwụ mee ka isi kwuo weta ego ka m nwee ike kpọrọ ya n'ụlọ ọgwụ nke ọkasị. Nna m anyị na ife amara ife ọ bụ ego dị mkpa. Aga m anata nedokwa m nne anya gị nwa nọdụ ọfụma kpachapụ anya. Nna m ọ ga-adị ngwa ka ọ dị ngwa ka emesịa nne m ukwu ndewo ya dị ka na-agwa ngwa gị kwa eri mgbe emesigogokwa m emesigo m emesi akwasịgo m. Kedu ebe nke m nọ? Ọ ka batara ọkwa eri oge ahụ kama afụrụ ya kemgbe ahụ ka batara. Nne m ukwu efifi ọma. Kedu ebe ị ga? Eje m fụ nwaanyị ahụ isi ka nwunye ya nwee nzukọ wee si ewe jee kpọọ nna m n'ekwentị. Ije kpọọ nna gị n'ekwentị
mgbole ka m gwa gị bụ nwa gị ejizi na ndị bụ unu wee tụọ asị mgbole ole sebe m ọtụtụ pụọ si mmiri pụọ nna anyị ebere m na-emere aka dike ụka ataghị afụ kamgbe ọya nwunye ya bidoro tọọkụ si agbagharị nwa nke a dị egwu nne nwa nọ n'ime ya dị egwu aka dịka ebido ezigbote ndụ ya ọfụma na-agbaghị ebe niile ka nkịta ala na-achọ ụmụgwọ kasị mma ha ga-eje weta ụgwọ ọrịa anọ m na-eche ka anyị gwa aka dike ka okpọrọ nwunye ya gaa na nke onye ozi ekpere ahụ onye gịnị onye amụma ọkụ na-ere ere ka ị maka ya ka onye ọzọ Ugonne ịbịakwa maka onye aka dike bụ Ugonne aka dike m mara ọfụma enwetaghị ike ịtụ arụ mafụzie gị ebe ahụ maka na ọnwa anwa mee ya nke a ọ ga-emegide mbụ okwu ya nke o ji ebere onye otu Kristi onye mara mba alụga mba Ugonne alụga adara eziokwu onye ọzọ nwere ụdị ka ịkpa ngwa ihe o mere ma ị gaa ebe ahụ gị na onye hello ọ dị mma ọpụtago ngwagwu ya na nna abịa o si ya chalụ na nna abịa kịta gee ntị ka m gwa gị ọpụta gwa ya na nsị ọ bụrụ na alụsịrị ọrụ ngwara unu wee ruo ebe a ọ ya bụrụ ụlọ ikwu onwe ya chebe nye nke ahụ kene dịrị Chukwu uche nke m abatago m ihe kwuru eziokwu ana m egwu ịnọzi obodo anọ m n'ogige ụgbọala achọrọ m egwu ụgbọala ọgbatumtum na-aga obodo anyị hey ka ihe mezi iji gbanwezi obi gị wee nataba nke na amakwanụ m amaghị m o nwere ike ọ bụrụ Chukwu mere m ji tụgharịa uche Chukwu ekene dere gị mana nke kasị mma bụ na nke kasị mkpa bụ na m ga-akpọ gị nruo m ga-akpọ gị ka m gwa gị ka ọnọdụ si wee dị o emechekwa ka ịkpọ n'ekwentị m ga-akpọ gị emesịa nọdụkwa ọfụma nnọọ madam kene dịrị Chukwu nne ka ife mee nwanne m nwoke kebi ọncha nọkọta nnọọ kwara nnọọ nata ọ bịa nedo nne m anya nyere nna m aka wee nedo nne m anya ọkwa ngwa ga-agwa na chi anya adara ọ bụrụ ma nke nne gị oge na-etere anya ama m enwere m okwukwe na ọ ga-enwere onwe ya ọ bụ ma nke nna anyị ukwu nke ahụ echekwana gị hapụ nke afọ ịma na ọkacha isi ọnwa ịma onye ọ bụ oge na-etere anya kịta enwere onwe gị ọ ka imesibago nne m Ọchukwu ka nna ya nke ka mma ka ga-eme biko ka arụbakwa ọrụ
tupu ọ bata kịta Ọ bụ eziokwu. Anyị na-achị ọrụ. Ọ pụtara gị